nwaanyị gaa n'ụlọ ụka ndị ụkọchukwu na-ekwusa ozi ọma ndị di akụla nwunye unu ihe ọ bụ ihe ọjọọ mana alaruo n'ụlọ obere ihe mee nwaanyị anyịshi ya nwaanyị amalite ịba mba ngwanụ isi na ịbụ nwoke kụọ m ihe my brother anwakwala ya nwa ọ wụ a very big trap my brother. Akụkwala nwaanyị gị ihe because o sekporo gị ala metụ aka n'iru ụka ya metụ aka na keke ya kpee ekpere n'elu isi gị ịla final my brother ịla. Oh yes, ngwanụ ka anyị tụlee ya ugbu a. If tara apụ If bụ onye bụ ụzọ taa apụ mana Chineke hapụrụ If jụwa Adam ole ebe nọ cheki ekwe ya ụza metụrụ igbe ọgbụgba ndụ aka Chineke akụgbuo ya. Otu nwaanyị na-ejideghị ahụ gara metụ Jizọs aka eho Jizọs even metụkwa akwa ya aka Jizọs achị ọchị tụgharịa jụwa onye metụrụ m aka kedu onye metụrụ m aka o nwekwa ihe o mere nwaanyị ahụ na-echekwa ya. Eduru Filip iji okwute tụgbuo ya o nweghị onye gbatara ya ọsọ enyemaka. Filip anọrọ na-eti nna gbagara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme ma na-eduru otu nwaanyị ka a gaa tụgbuo ya n'okwute. Jizọs agbatara ya ọsọ enyemaka gwa ha sị onye na-emebeghị njọ ya bụrụ ụzọ tụọ okwute. Nwaanyị ala frio na-echekwa ya. Mmụọ ozi Gabriel zutere Mary ma gwa ya na ọ ga-atụrụ ime Jesu. Mary ajụọ ya kedu ka nke a pụrụ ikwu omume. Mmụọ ozi ahụ agba ya nkịtị o nweghị ihe o mere ya. Mana oge otu mmụọ ozi a zutere Zakaraya zie ya ozi nke ya ọ jụọ ya sị kedu ka nke a pụrụ ikwu omume. Ịma ihe nje Gabriel mere ọ hapụghị ya ka o si hapụkwa Mary ya ele Zakaraya kwụọ ya ogbo. Zakaraya nwanne nwoke a nọrọzi ebe ahụ na-eme akọkọla nwaanyị ihe ndị nne mama